Thank you.
Bikonu, ndị Muslim, ọ bụ na ụlọ chọrọ unu mebie akwamozu ndị ala bunu na mụchọ ka agwa ide ebe ihicheli mmadụ onye anyị nọ wee ebe alụ kwesị abalị alụ unu chebie ụlọ mmadụ ma narị m ego wee bịa akwa ide ọ bụ na ụlọ chọrọ unu mebie na asị m cheli n'ege ntị achọrọ ka ngwu ụlọ egwu onye ọ chọrọ ngwu ụlọ ebi calm down mpata ebe egwu na n'ege ntị agbara m lus maka na ụlọ akwụrụ m ụgwọ n'oyibo ọrụ bụrụ butere maka na ibi n'ime kpọrọ m egwu ụbọchị ọgbalite ya ọ bụ agwara m na mma arụrụ ọrụ ụmụ agwụrụ m ụgwọ na-ebutire egwu bịa n'ọrụ m steji nínú ọ̀gbọ̀n náà ní ọ̀gbọ̀n ọ̀gbọ̀n pápá ìdílé ogun ẹ̀mẹ́rin múlò gánà múlò bẹ̀rẹ̀ bẹ̀tẹ̀ àtàtì ìwú ọ̀gbọ̀n ti èlé ogun ẹ̀sẹ̀ ẹ̀mẹ́.
Oh,
Thank you.
Yeah,
Let me make this.
agwa o nwere ike ime maka na abalị egwu ibe so o nwere ike na mmaik na abalị egwu ibe we'll be reaching ourselves later. We'll be reaching ourselves later.